Oge pụrụ na nke ya wutekwere ya. Okay. And all because of one my senior brother condition can dey go. Okay. And the more no when blame me because I was under boy by then. Okay. And they died the truth of it. Okay. So but me na Ezeugo. Okay. I na even na oyoga. Onye na-eme m intimidate by then na Lagos. Oge nwodiri okwu with ndị Yoruba akpọkwa m ya na phone. Ọbara bịa ma asị onye nna m okwu. Okay. So from there I ebido m zụwakwa ahịa ọgwụ ahụ na provision. From there ajụkatala m provision na si welu na laikiri m enwere love na mmadụ inwe product nke ya instead of ire nke ndị mmadụ. Okay. From there ire ahịa ọgwụ ahụ adabati ya mere ma bottle water ya na pure water. Can I have a bottle right way bottle water. Onwere challenges inwere ime nchefu. One of ihe a na-ahụ na business because one o nwere oge m na-azụ ahịa ọgwụ ndị ohi bịara wete egbe. Ozugbo nje na-apụ ma 10 minutes azụ ndị a ewerela ọkada buru egbe. Sorry ndasị ya both ma ndị na-azụ ahịa na my place both ma emechakwa wesịrị ego ndị ha nwetara that time. I have to say Sineke no go am the best. That as far as ụtọndụ I continue to manage. Then another one last experience in Gega forget to them about 4 years ago. Okay, my former factory bought 4 years ago. Yes. So that was 2021. 2021. The big factory. My former in Surulere, the former place in Narogo, before I moved on to Ogun State, before I get back to Lagos. So Obaroko. Now 2021. 2021, yes. Okay. So I lost a lot of the Ọkabi factory. I didn't totally weak because I cannot actually explain what happened. All the production manager graduate employee Kahano na handle internal. I can't even account now what happened.